otu banụ nke ndị ọrụ nchekwa nke Anambra steeti na-ebu agha megide ihe dịgasị iche iche a na-arụgasị na steeti a n'ụzọ iwu na-akwadoghị makwa n'ebe dị iche iche n'ezighị ezi abagidego na ya bụ ọrụ ịkụtisi ihe dịgasị iche iche arụgasịrị n'ụzọ iwu na-akwadoghị n'okpuru ọchịchị ime obodo Idemili North nakwa South. Ya bụ amụma bụ nnọọ nke dị nnukwute oke mkpa n'ihi etu ndị a si nnọọ wee kpọọ ekwo nkụ ịkwụsị ya bụ ajọ omefu ịrụnyesi ihe dịgasị iche iche n'ebe na-ezighị ezi ma ọkwa n'ụzọ iwu na-akwadoghị, tinyekwuziere na ndị a na-arụgasị ha na-agakwa nnọọ n'ihu wee na-akparị ma na-etikwazi nnọọ ihe ndị ọrụ ha ndị nke na-abagide na njem ịgwa ha hapụsị ọrụ oge ọbụla ka ejike abana kọtapụrụ gị akụkọ a. Ya bụ amụma ọrụ gụnyere ndị otu Anambra State Physical Planning Board, ndị ọrụ nchekwa nakwa ndị ọzọ, ma dọọ aka na ntị na gọọmenti steeti a agajeghị izu ike n'ebe ndị na-alụ ụlọ na ana gọọmenti nọ. Ya bụ ọtụtụ ụlọ nke akụtụchara gụnyere ogige nakwa ọnụ ụzọ gate nke Emmanuel Church Street nke dị na Jodon area n'obodo Mkpọ bụ nke nọchiri ụzọ esi aba na ala gọọmenti. Ihe ndị ọzọ nke akụtụkwere bụ factory nke arụrụ n'ala gọọmenti ebe ọtụtụ ndị mmadụ nọ na-azụ ahịa ma na-etinyekwa ihe ngwunye n'okporo ụzọ. Ya bụ ndị ọrụ kụtụkwere otu ụlọ elu bụ nke a na-akọrọrụcha nke dị na Ọba, ebe a kọwara na onye na-arụ ya bụ ụlọ kparịrị ndị otu Anambra State Physical Planning Board bụ ndị bịara ka ha lụọ ọrụ ha na ya bụ okirikiri. Dịka onye isi Anambra State Physical Planning Board Barrister Chike Maduekwesịrị kọwaa bụ onye nọ n'isi ya bụ amụma sịrị na ọ bụ otu n'ime ihe ndị ya bụ n'ọrụ na-arụ n'iji fụ na ọrụ mmepe na-aga etu o siri kwesị na steeti a. Barrister Maduekwe kọwara na nke a bụ nke atọ ya bụ otu bọọdụ na-eje n'okirikiri Jodon dị na Mkpọ, ebe a kọwara na otu onye gotere ala ma rụkwa n'ime ya n'ụzọ esi aba n'ala gọọmenti n'Ọba. Barrister Maduekwe mekwere ka amata na ndị otu Physical Planning Board bụ ndị etiri ihe site n'aka onye na-arụ ya bụ ụlọ ma mebikwe ụgbọala nke ndị Physical Planning Board. Ọ kpọkwuru ndị na-alụ ụlọ n'ala gọọmenti ka ha sepụ aka ha ma kọwaa na ntaramahụhụ dịrị onye ọbụla na-emebi iwu. Ọtụtụ ndị bi na Mkpọ mere ka amata na o nwere otu nwoke nke e nyere aha ya dịka Mighty ma kọwaa na ọ bụ ya bụ onye na-egote ana ma na-erekwe ala n'ebe ahụ. Ndị gwakwara ABS okwu bụ ndị na-achọrọ ka amara aha ha kelere gọọmenti maka ịgbatara ha ọsọ enyemaka.